nwere ebe ndị Igbo nọ, village a na-akpọ Igbo something, ewere ife a wee na-eri anyị bụ ndị Igbo. We are the Igbos. Anyị nwawo ndị anyanwụ na-amụke. Onye anọzina na-asị na ya wuru onye Igbo. Are you not proud of your place? Are you not proud enough to call yourself onye Igbo? Are you not proud yourself to call yourself n'ịbụ nwa afọ Igbo? Ka esi nọ ị na-asị na ewuru onye a na-ewu onye ebe a, iwu si na mmiri wee pụta ka ewuzi onye ọta akpụ ka ọ gịnị ka ị na-akpọ nwe gị? Ekene dịrị Chukwu na mbụ onye Igbo. Ọ bụrụ na mbụ onye Fulani onye Hausa, ọ bụrụ na mbụ onye Hausa taa, a maara enwe ike abụrụ na m na-ere sugarcane, ọ bụrụ na m na-ere suya, ọ bụrụ na m na-ere okpete na-ere alibọsa, mana iwu onye Igbo na-agbasi mbọ ike nọrọ na-eriju afọ na-agba mbọ amara gasị onye Igbo na-eme biznes, ị na-ere ma ọ bụgodị na onye na-ere ọkịrịka sef, na ya bụgodị na onye na-ere akwa na Lagos Island, ya bụgodị na onye na-ere akwa na Ọchanja, na-ere akpa ụkwụ, na-eresi ihe ike, ị na-atụnata aka gị we are the Israelites. Ebe a ka esi ekọta anyị wụ ndị Iri, Igbo ka anyị wụ. So onye asịsị na ya bụrụ onye Igbo, ụmụnne anyị pụta n'ụra, chi efona, ofugo otugo oge efo, daalụkwanụ, o mesịa nụ ọnwụ ọnụ nwoke Chikeluo aka Don Chikesi ọmụma na-ekwu.